ọ na-akụza ya nsị a na o jiri ego na o jighị ego onye ka o ji ejenye onye ọgbaji ọkpa ego onye ka o ji ejebie onye ọgbaji ọkpa akụza ya na ijighị ego. Okongwu delisi ife dị iche okongwu dibia ifugonu na ọ dajigolu gị na iwe ike eyara m onye mbụ maka na abụ m upcoming content creator mana na m bụzi upcoming content creator abụrụ na onwe ihe na-emebi ma ọ na onwe ka o si wee dị na ya ile etinye ọnụ ihe dịkwa nna ya bụ na Jpac ekwuchego n'ụtụtụ a ka o si dịrị gị na Chioma na etu Chioma si wee jide ego gị wee na-asị Chioma biko lafụ ịmara ego okongwu dibia iji were ego okongwu dibia jee nye ya ego ya si abesikina na Facebook anụnwa na-eleli ndị Igbo be anyị na-eleli onwe anyị ebe a iji ego okongwu dibia ego 2 months and ego niile anyị ji nwee ike ọ bụrụ ego package go eji wee eme one thing or the other ijide dị ego nyanwa na-agbagharị maka egwu na-atụ ya bịbịa gwa gị ya mana okongwu dibia ka njikwa ọnwaanya ka ị na-atụ ụlọ egwu a mana ọnwụ na ịfụtafu Ebuka Obi dọọ ya vam vam vam. Fried rice. Ejulu, beef, carrot, Dibia, meat, everything. Yes, yeah. Abịakwa m ọzọ maka gịnị ihe eze na-ata agwụghị ọnụ ahịa emechi ọnụ. Afụrụ m vidiyo ebe ị na-agọrọ Chinaka gị ọfọ. Look at ezi si Tripoli wee bata Italy. Ezi gbagidere ashawo na Libya gbagide ashawo dị retired ka ọ dị unu amara na onye ọbụla jere obodo oyibo from road from desert no nya Arabia na-eke bụ na Chioma baby na-ezuzugharị na-eri nri ka ochie akatikoro tara ọjị nwụrụ ndị na-abịa wetara m ọnụ ma iritọnụ ha ego okongwu dibia ma dọgidegị dobie gị akwara wee sha no blame you okongwu dibia ka m blame rụ because na ọ bụrụ okongwu abụghị idiot ọ bụrụ okongwu abụghị a coward he would have come out full time and face you because I could vividly remember mgbe Skibo comedy nwere issue with Chizzy. Okongwu dibia bịa na-aja na mmiri na-aga ọfọ and ma 2 days abịaghị 3 days mana mkpekiri Chioma baby dị ka anwụrụ rere ruru unyi na mkpa abụọ na-esi ka ọhụ enwe eji kabad wee miss na atọment ya up and down. Couldn't be able to confront little Chioma ka ọ bụ chi ọjọọ mana ọ bụ ha nọ a fight against Zion okongwu dibia ịgba first ọ bụrụ a fight against Ebuka Obi because mana ndị ụka onye ụka amala ka ọ bịa retaliate be na your fellow ko onye na ji akaụntụ for 2 months kuchie your money kwuo okwu. I no blame Chioma ọjọọ onye blame bụ gị nwa who could not be able to confront this fool, this dirty pig, now swine. Negosi rini ka atụrụ ochie. Ị na-abịa wetara Jpac ọnụ. Look at you, ị na-eme omenala. Ime wuru onwe gị na omenala. Ị na-apụta na street of Italy. The street, the land that belong to Europeans. Europeans who wetara religion. Ị nọ na Europe na-agụ onwe gị n'ọfọ. Ego wuru onwe gị. Ozu isi here ba moto gbagide by road ruo Italy ị na-abịa wetara m ọnụ gbagide by road iruo Ghana zuo ike ruo Ivory Coast zuo ike ruo Gambia zuo ike tụọ ofu ime na Gambia si Gambia dapụta gbagide n'ụzọ webata land of Libya gbagide savugide land of Libya tụọ ime nke tụrụ question you can't be able to claim the child tụ ime nke tụrụ na Tripoli si ebe a dapụta ozugbo ba Mediterranean Sea ị na-achụgbu onwe gị n'ego plus ụmụ 6 ị hapụ na village
gbagodo Italy tụtụrụ ofu nwoke kechie a man who cannot be able to caution his wife esi na onye ha bụ nwoke iruo n'Italy agwa gị na ofu nwa bụ 500 euro ofu nwa 500 euro monthly support iwe jahere ọhụụ wee na-abụ ụmụ ka na-abụ ụmụ ka na-abụ ọbọgwụ obugodu torotoro na-abụ ụmụ ka ọbọgwụ ịmụpụta na-ekwe ụmụ niile dị ha ncha niile the same size the same height ịmụpụta emụkwa na-akakwugharị na ihe na because normally you can never enter the land of Europe with visa because onweghị onye isi kpakọrọ ọnụ onweghị immigration and consulate isi kpakọrọ ọnụ ya enyewu visa takwugharị ebe onye ka ị na-akọ ọnụ ịma na everything bụ kama when you are fighting against Zion na-fight Ebuka Obi na-fight akụ Zion na o ji na-ejighị ego oji nke o ji dị pọ o ji mee nke mgbe ị na-fight Ogechi Njaka na nke unu na-agba ya wọ do you know a day like this will come ịma na ndị ọzọ gbaghị nkịtị ọmụ yi silence na social media kwefu mụnwa I must silence you na this social media mama silence ka ị ga nyọọ mmemechi gị ọnụ ịkwụsị ịpụtara social media you go and learn as no illiterate but country on amaro first thing an illiterate you maybe by school you kwesịghị ịba school n'Italy a caution nwoge zuo maka irere I pity that man na afara amụ afọ anyị n'ọhụ rere esi ka ogiri na-abịa wetere Jpac ọnụ you never see anything ma iyi ebegide akwa disi ya awụ ị na-ebu afọ ime asụwere Chineke gị ị na-asụwere akpa amụ mpa idiot maka ị na-asụwere you never see anything come on were ego okongwu je nye ozu ị na-asụwere ya family member which means you don't have work because only something tangible doing in Italy obere ego $2,000 something you could give away the money where because he go your own 20% oburu atachiri ego which means ego akije in a hope ego kongu ego drop were ego kongu jego ihe nni iji azụ ụmụazị na abụ ka ọbọgwụ kwefuru ngiwa cheba baby kama ya hit ma apịagide gị ya ka finish here with you when I'm done with you I will face useless ijele when I'm done with you I will face useless ijele book the profile complete ozu